Ndị be anyị ekene m ụnụ. Isiokwu m n'ụbọchị taa bụ mmadụ. Amụọ nwa ọhụrụ, mkpu ọṅụ a na-ada ebe niile. Oriri na nkwari ejupụta. Ọnụ a na-abụ ọchị ọchị. Obi a na-adị yọrị yọrị. Ma mgbe ebulala akwụkwọ, anya mmiri ejupụta n'anya. Akwa na iru uju ewere ọnọdụ. Aja na-alala aja iji gosi na o nweghị ihe mmadụ bụ. Gịnị ka mmadụ bụ? Naanị otu nku ume, ọ bụrụ ozu. Mmadụ dị ka flawa nke na-ejupụta na mma, mana otu ntabi anya ọ kpọnwụọ. Nwanne m, o nweghị ihe mmadụ bụ. Ihe Chukwu kere n'oyiyi ya, nye ya iwu ilekọta okike ndị ọzọ anya. Ọ kpọrọ ya mma ndụ. Ndị ọkammụta si na ọ bụ anụmanụ ka elu. Ị bụ oyiyi Chukwu nwanne. Debe iwu ya ka ndụ dịrị gị ma bụrụkwa gị mma ndụ. Pịara m aka tụsara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.